By another quick here. Oh, the egg apple will get some and Festus. You what are again Jabba. Alam, you were a show you for one. Alamada to Prolamu, Alamada to Prolamu, keep for another person, Bianca, it like an would do. Property, okay? Watch Hana Kankata. Bingo, Rottweiler, Ibochana. In an ego madito. Money tap lagu wanaka, aka, no talan. Muas a mother boss, not talking meso hand and cato, Guinea jump unelli. A good one come Nanga now, Quazas. Why Ella, why you mark Cabranga, not 280,000. Oh, how could he? When you cause they were 350. And then I'm okay go. Go on, now 3 million, now 4 million. I give you that below Tunga, ne Kankai. If I before, a good in another, I go sick now. Someone I gave a draw one. I get my caution to draw, not Nina Wukegi. Oh, Wukegi? Yes, Orago. Yes, Orago. Yes, don't want to do Mogoto. Don't Mogoto. You don't like him, then Nego. You don't like him more. You must have I didn't he get me why become. Is him get me. Is him get he came out to teenating Guba. Macachine gets any ways and energy. Try up Hagana my trap. Maybe I'm business I can hear when I get me. Maybe I can hear when I get career. No, Kuchra. I got Kuchra. I'm not sure, idiot. Afternoon, Kedu. Keep up in a travel. Kenke keep up in a travel. In a chap agato. No, Sasino can draw now. You just sick a jaw. In women, Naga or my Jehovah. Can Jesus was your man. Okay, man, and there my Jehovah discuss. Can I fuzzy her? Oh, Abagum down. Can be those I was your man. Oh, Guadalo. Okay, need your. They am waiting. Because when you took a game home, we are in home. Okay. Home. Oh, I know. Nam, imana wuka na po Festus po ezigboto nye wayo manyo na-eme. Anugo ma okon wuka uto se gwali ndị mmadụ wayo. Nwe ga gbakote ya. Si anu nwe chọrọ igo ani. Na m chọrọ inochiri anya onye anwa, ya gosi m ani. Obulum ga gosi m ani. Njubazi ajụjụ ọkọ eliwezie. Ebe aka si mata na ọ bụ ezigboto nye wayo n'ọrụ onwe ya. Ọbụkwa sọsọ ya nwawo ha buru ibu nọ n'obodo a. Nna mba ndị uwe ojii kwesị bịa nwụrụ ndị a maka na ihe a na-eme kịta na-egwu ndị mmadụ na-anakọsị ndị mmadụ ego fa ha ya na ndị aga m Igbo abatago na biznes ahịa. Nna m na-afụkwa echefu na enwe akụ ebe oke chief. First property hub. Ọdụrụ kwa n'izi ma nsogbu adọrọ mama ya ya don't worry, zuo ike gị apatago m ngwa biko kwa ma etinye biya anya ka mmagoro ibe na akụrụ this person ikpe kwara afia Festus no Festus ifu ụtakọni asa gbagbolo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 g
ego niile inwe nye nwoke anwa. So also able to be maybe like business. Ota kanta ngwa gị nna m. The man is very very smart. Maso one number ya. Mba ndị woji kwesịrị mbudo onye a. Ekwesịrị mbudo ya. Ma bụ ya ka ngekere ntị ka mmadụ ife ọ chọrọ. Ka mmadụ ebe o si wee pụta. Weta o ji wee bụrụ na m. Ka nsịkwanụ. Asịkwa m. Ego niile etinye na first property of na-eme advert na-eme na mara na somebody nọ somewhere na-emebiela anyị business.
Metie mma mmemie ife. Ọmọdé náà akọ enwebe chief ka ya na eme ife. O wepụta nnọọ filu ụlọ ya just na-egwu ndị mmadụ gwayo. Fire bịa biko. Nwoke nwere ajọ obi. O nwere ajọ obi. O nwere ajọ obi. Ifu ka onye asị agba. Mba ihe ọ na-emetokwa ya anya o. Nwoke ihe ọ na-emeto ya anya. Ị na-akpacha anya ilegasị ala gị niile. Ha! Festus, ọma ndịrị nwoke a mma. Ọma ndịrị ya mma. Mana ekwu ya before mụ gacha ema ekwu egwu ya mago. Mana kịta amago m na ebe mmeti ebi anya. Biko nna biko. Ma dị ya pam. In the bookkeeper hoza. Ndị achọkwu ife m. Can you imagine? Nekene na ngotere ngeji wee gazi onwe m nno ma mgbe achụchụ m achụdebelu nno ka ndị ajụ nno welu nno pịam mmụọ n'ụdị niile faji wee chọọ ịnapụ m ndụ nke ka nke bụ na fees go na China kpọnata m n'obodo anyị. Jesus. Napụ m ife niile nji n'elu ka m dụtọrọ n'elu nwoke nụnụ pasta ịmara ka m na-adịbu fire n'elu ka m dị nụnụ. Mana nke ka nke bụ na asịsị n'isi m ga-atọ na ya bụ ana were na-akpọta nnọọ a ga-akpọtakwu ma mbe a ga-akpọta ma oke ma utobu ọcha ma uturu ọcha na nta n'imo wee na-abịa ebele ana fele bụsị gị ife niile ka m nwudokwere ndị nke m nwudoro na asị na-abịara ịbịara na ọba ndị elekpogokwa na m nọ na nke na-atụzi m ụjọ bụ na ma ama hụ na onwe nke m ga ha abịa na nwe ntinye okwu ebe a sị na-arụsị ka ha ji emezi ụbọ ebe a ha jizi alụsị eko ọjị mmanya okwu Start fire! fire Start fire! fire Start fire! Start fire! Bido ebe kwụsị. nye bụ n'ife m na-akọwana n'ife nwana na 5 chi na-arụ m ndụ n'ike so achọrọ m ka ịmago were ọbara Jizọs ọbara ife niile na-ekpuchi ọbara ihe niile nọ n'ụwa na-ekpuchi ya kpuchielu m ana niile si ya pastọ imeelu m nke a ma ya bụrụ mbido ọrụ m lụọ ya n'udo ha mụ bụ ọka nke ekwere iche na-abịa ịma ihe m ga-eme n'ụlọgo ịmala ife m ga-eme ga-abịa n'ụlọ ụka Chukwu Kọrọ Chineke aka! onye nsọ. You know, let me tell you, as na akwụkwọ nsọ na iburu ihe belong to Peter nye Peter. Do you understand? Because there is only one power and there is only one Christ, and that man is Jesus Christ of Nazareth. I'm here to destroy many powers. I'm here to call all the blood of Jesus Christ to cleanse everywhere here. Because one man with the majority is one man with God. Let me tell you, my brother. So look at me now. Have you sold your seed? You could go seed since this year. Pastor, I don't know. Have you sold your seed? Pastor, ndị agasago m isi. Ndị agasago m isi elotelesi m na m akwụrụ ụgwọ taịtị ka m akwụrụ ụgwọ pastor gebe ntị otu a m nọ kịta nsị gị nụ abụbọ ka m ji wee bọpụta akwụkwọ a na-amaghọzi m ebe ọ dị mana ịma na nna adịbụ mbụ na-eme n'ụlọ ụka kwụrụ ụgwọ Mmụọ nsọ gbarata were ọnọdụ o, mmụọ nsọ gbarata were ọnọdụ o. Badata were ọnọdụ, badata were ọnọdụ. Mmụọ nsọ gbarata were ọnọdụ o, mmụọ nsọ gbarata were ọnọdụ o. Mmụọ nsọ badata were ọnọdụ, mmụọ nsọ badata were ọnọdụ. Ọ bụrụ mụ na-egbu anya, ọbara Chineke na-egbu anya. Ọ bụrụ mụ na-egbu anya, ọbara Chineke na-egbu anya. Operation bulldozer, operation battle sender, operation bulldozer. Let me talk to you now, my brother. You see, this year 2022, you shall possess your possession. Anywhere they are fighting against you, fighting against your freedom, fighting against your processes. I destroy them by thunder, by fire in the mighty name of Jesus Christ. Because I'm here to destroy. But come close to me. Come close to me. Let me pray for you. My son, you shall build. Yes. But anything you have access to be there is mortuary. You shall build. Anything you have access to here is hospital.
You understand? If you step your foot here without showing us, you shall die. Pastor. Shame him! Shame him! Come close to me! Fire! Come close. The Lord is good all the time. Come close to me. Let me pray. I want to pray for you. I want to pray for you. My son. Hi. Kneel down. Kneel down. Pastor, you mean? Come back. Fire! Any spirit of violence in your life, fire in the mighty name of Jesus. Come on, show your seat. Ha? Imana eziokwu nwoke abụ onye ekwurekwu. Chimo. Ife ọ na-eme, o doro ya anya ọfụma. Kịta ka mma na nwoke ife ọ na-eme doro ya anya. O do ya ezigbo anya. Na kpachara anya, nwoke ya convince gị wee go ife na chọrọ igo. Nne, ife ka onye asaba pere. Ka mechine ebe emebi kemgbe ụwa. Chineke kwere ihe ọjọọ. Mgbachi nwoke a nkịta oge eji ọnụ ruo obodo anyị anọ bụ Naịjirịa eziokwu. Nne, ihe niile ahụ na-akọ. Ihe chọrọ unu kịta ahụ. Na ndị uwe ojii ejego jide ya wee kwuchie m ụgwọ niile ọ nara m. Na ihe niile o mebisiri m maka ọnwụ na ọkwụchi ya m maka chi ihe mmemme ya. Nne, wetu obi. Ka mkwazi gị n'ife inye dị ọkụ ya ajụ oyi. Aka nwoke anwa, hapụ ya. Di m akpọgo ya okwu. A na-eche ka ọza ha ana. Ndị nwe ojii anwụrụ ya. Ha ga-akpụchi ya. Ife ihe ọ nakọtachara unu. Ịgbaga eziokwu, ọ ya akụchi ya ha ncha. Ọ ya akụchi ya. Wetu obi. Beauty ka m na-atọ ụta. Ọ beauty rara m nye n'aka onye a. Ifugi ya, ị na-ego ifugi ya, ịwedugo nke nwere nwe tinye nwoke a n'aka. Kedu nnọọ ụdịrị ya bụ ihe nke anọ ihe m bụrụ onwe m, ihe m fụrụ tinyere onwe m n'ime ya biko nnọọ. Ke ụdịrị ya bụ ihe nke a. Ịchọwago n'ego m ha chọkwuru ego nke m. Ifugi ya. Esorugo m gị jee, oke soro ngwere mma mmiri. Nna mụ achọkwara ego m maka ọ bụrụ na o nyere m ego m ihe ọ bụla m kwụbara ya ọgbaba m. Eziokwu ka m na-agwakwa gị. Haba. Biko m na-achọ one agent afọ ya bụ Festus. Na-ere ana. Okay, nke na-ele ana. Hey! Festus ama mịa. Oh maka. Hey! Nke ahụ. Hey! Imaka. Moto gị bụ ya. Ọ bụrụ ọmụnwa nsị na na-achọ Festus n'onwe ya ka m na-ekwu maka ya. Ka ebe obi nya ka m chọrọ ya ga m chọrọ ife ya. Okay, Festus ebe obi. Hey! Ka ebe ị na-aga ka nsolu gị. Jesus Christ. Nna achọ Festus ka mụ na afọ ezigbote oyi m nwoke. Na nse gị kwa Festus n'ele ana ama mịa na ahụ. Nse gị ka ebe ị na-aga ka nsolu ambanye. Ka isolu ga-akwa n'ebe ka ebe Festus bi. Okay, Festus. Kenere ana nya landing property agent. Na Festus nke n'ele ana. Hey, ọ like ime okpu ga nyenu m aka nyiri. Hai. Mbọta mkpa agba n'iru efi. Biko nyenu m aka nyiri. Kebe obi. Ima hebe obi. Hey, ọ ka bi ebe ahụ. Hai. Ebe ahụ ịma, ọ ka bi ebe ahụ. Nyacha ndị ala la Thailand yakwa ndị ala ebe. Ogene madam nsi gị ebe ka obi ebi. Festus general na ama m ya naanị. Taa uche go so afoso. Ị na-agaziri m mba. Nyenu m okpu gị ka m pụwa. Jee n'ụlọ nsọ ka ịhụ ihe na-eme na ya o. Ije n'ụlọ nsọ ị ga-ahụ ihe na-eme n'o. Ụfọdụ na-ebu iro. Ụfọdụ na-agwọ nsị. Ụfọdụ na-agwọ nsị. Agent Philo? Sorry, man, the last time. Nice doing business with you. Yes. Nice doing business. Agent Philo? Yeah. Nice doing business with you too. Business I amaka. Yes. I said I'm just an egg. I think I'm just an egg. Ani lesim. Ani amaya. Ala no na site ala wo hot cake. Anya kan na ekwu. O ku yo so nchi gwa gi.
The other day I started construction. Maybe done construction na anya ilesim. Oh really? Etinyego first block. Tinye second block. Tinye third block. Na nke no can know. Some people see eba no puta. How dare them? Puta usbosimu, this land does not belong to you. How dare them? Nsiba how? Ni ya we agent filo bi elesi ma ania. Ima hear me sin? He bu putelum documents. Nenu document are from land of ownership belongs to them, not to me. But my head put the documents. He never give. I just feel me check. Give up the documents. Send them here. Nke ya mu the fake. And nonsense. Abia di meba ka mu na give ya mebe bantering of words. Ngwa ge egwam. Egwam ngwa ge mba. Officer, do your work. Madam. What's officer? I have a special squad from area K. I want to give you a problem. Yeah, I'm not going to business between the Madam, Ganti. Yes. So you need to remain silent. Because you believe you know Gija, you could go on the mother. Can you get the people who leave? Officer, arrest her. Madam. Oh yeah. Nice enough again. Oh. Site n'ike na amara nke Chineke bi n'eluigwe. Eze anyị ekpesịrị ọgwụ. Ha mụọ Mr. Festus Ibejoba. Yes. Okay. Can you tell me your experience? Imago ihe motago basari maka iri lana na ile properties. Wow. Ya bịa n'ihe gbasara ire ala na nke mbụ ama special ya onye na-ere ala ọfụma enwedị ihe ọbụla ị ga-akọsara m ugbu a na ihe gbasara ire ala na mmadụ oleso ihe obi ihe gị apụta mgbe na-adị n'ihu nye ọbụla gbasara ire ala awụ m property n'ime ma ire ụlọ ma ire ala gị rụchasị chọwọdụ ibi na ị chọrọ ire ya pịam nara gị ozugbo ya makpu ahịa gị esi m na ala nọ na ị chọrọ ka ị nata ego ala nọ mgbe ọ na-erule 2 week tupu ọ na-eru n'abalị 4 enyere m pịam erela ala gị nere ego enye m pesentị gị ihe ọbụla gbasara ire ala onye ndị mmadụ ji akpọ m ọ tụwa ore wọntụ m tọrọ gị akụte ala ha erele so ihe gbasara ire ala ọ ihe arụ aja ya legoro na anya taa you can see the Leona. You can how many months you go Leona? Lucky been here. Month. How them get a ruler. And me ruler on the Lumima for Zulu, Pokul Dano Shiri Kyote Foundation now Pokrepo. Muma, get month a ruler. Johanna Chima question re Winnie Lula. If I take her in a lot. Hey. We go to and check about this business of real estate, sales, retails, and management. Can you help from no check? Okay. Can you help Mbakama Mboge? Can you be joy? You take this business too. No chemo. Ota Gabriel Hana business uba bige mi anaka. We nebo zam gebuge na abu pure ande mmadu. Amako me wata ajujon jori. Ajujon asem.
dịka ka level ịchọ iteki this business to. Okay, ọ bụ na mbunye gị business a dịka isikwa ibupụrụ ndị mmadụ, kedu ụdị mbọ ị ga-agba, kedu level ị ga-eteki the business to? Especially ịbata na company ma real estate management. Onye ka iji nwaanyị ekwu mụ na onwe m sef even tupu gị ajụọ m ajụja anọgwere m ka mgbe na-edekọ ya na-agba ya onwe m maka na ihe ọbụla mmadụ mewere ememechi ebe emere emepe obodo oyibo onye ahụ awụọla international commodity ịghọtago. So mụ na onwe m kwa nna ugbu a kpebiere onwe m na-ekwuchi so onye ọbụla mege emege ji m ụzọ nweta biznes a otu ahụ ụmụnne anyị niile onye ọbụla obodo oyibo ndị n'obodo oyibo sef kawa ndị nọ na Naịjirịa ụta ngakwuru ha ebe m si ebe buru biznes ala na ire property bupụ obodo ịma na ndị niile n'obodo oyibo mgbe ụda ụfọdụ anaghị elozi ụlọ ụfọdụ ụjọ na-atụ ha ise ndị ego ka nye nwanne ha ka a zụpụtara ha ala ma ọrụ n'ahụ ụlọ mana ha na-ewerezi ego ha nye n'aka ndị trustworthy ya bụ ndị otu iwu onye estate real ya ndị first real estate oti ha so mburu ya pụọ obodo oyibo ya indaspa ya na-akpọ ha ndị bi obodo oyibo ya na-akpọ oti ha tụkwasa so mgbe pụrụ ha biznes ha sizi ebe a werezi ego ha na-enye m go home establish me mgbe ahụ biznes ahụ international mụ na onwe m echiche m awụzidi within n'ebe a ọ bụ ya mere m jikwa na-aza Festus Entrepreneurship Intercontinental Furniture Dishes onye m ji hụrụ aha lecha ahụ ọzọ samba international ga-abagharị n'ahụ dishes na real estate. Onye na-enyechi ndị mmadụ ala onye be gị igbowa gị akie se ihe ụpọshọn onye chọta dish ya dish ga ala. Okay, good. I got that. Okay, says. Okay, can you have your qualification? Aka mgbe m nebara m mbara na arụ ọrụ aka m gasị ọrụ dị agha ihe ọkwụkwọ gbara ihe m na-anyị tibeda aka na akwọdụ m ihe for one day. Akwụkwọ ose na crayfish na ihe kwuo bụ kedu ebe ị gụọ n'ụlọ akwụkwọ yo mago. Okay, nga m gụkwara na school. Okay, ya qualification. Agbalịkwara m gị ike m ha asị m na praịmarị mgbe m ga praịmarị gogide ara along arịka aka ọ bụrụ mba aga ọrụ chikwa emechakwa baga ahụ gụmago gụrụ sekọndịrị gụchawo sekọndịrị asị mba ịga mahadum m ule nweta admitted na Avenue Ikoku College of Education makwa mbaga nga ụmụ agbọghọbịa chi dom bam tigisha ebe ha dom tigisha ebe ha bụ nsa mmekọ onu ga-eji emela ka onye be ebe ya lakaram sam nọje nga if I stay here tomorrow enwere ike kujo ndị mmadụ nwa because ahụ nwere ike kwe mana ebe a dị ekpe mụrụ nwanyị nipụrụ onwe m ga-bido ọrụ aka ya bụ so nga ka m kwụsịrị mana Chineke jikwa m arụ na ihe oburu isi because ihe na-eme n'ụwa ugbu a mmadụ kwesịrị iji emụta ihe even enwe ndị na-agada n'ụlọ akwụkwọ ndị mana ihu nga ha mere biznes ote kwuo okwu ga-esi ndị na ha gụrụ mahadum nwekwe ndị ga-agụcha mahadum bụrụ ihe ha ji pụta iji ha wayo ha gbalagacha na-ese ha gbafuo ọya ihe mbụ n'isi nga ha bụrụ na apụ ọkụ. Mba. Akụzi ife ị na-akọ ka ị na-akọ ife a di m ka ihe imi dị yourself ka ị na-akọ ndị ọyị m ka ị dosikwa m ihe ga-agwa ndị ọyị m na onye a na-achọ onye na-egwuarị ndị mmadụ bụ onye chọrọ inye ọlụ mbada m ada emekwa ya eme ha akụzina ihe a biko akụzina ife a ka njikene gị ka eke isi che na onye anyị chọrọ inye ọlụ na inyecha ya ọlụ ma mmegi ihe na-eme ndị mmadụ n'ilo nna ajụ gị nna m nwa gị sotakwu mụnwa gị sotakwu enwekwa nsọpụrụ nwunye m nụrụ oke ọnụ ego imekwa egwu gwuo mmiri asaa gafe okporo ụzọ asaa wee ruo bụ unu n'oge kwụọ ụgwọ in full wee rụrụ gị bata isi ụtara bụ nnukwu ya bara bụ unu gbaghalụ m nọ na-ewute m n'obi ka ị na-akọrọ ndị ọyị m etugo m ọnụ gwafa na di m bụ real estate manager na ọ bata na ọ ga-edozi ife na-emebi emebi
ka ị ga-agwazi ha ke ka m ga-esite ọnụ kịta gwazi fa na onwezi ife imezi nwe ka ọ dị na chike nye anụ Cherry ifuru onye efo ife na-aghọtara ife onye bụ aga m evu na-ezu ori nwere ife dị n'ime onye a bụ ife ndị oyibo na-akpọ talent iwetie nso ịnọrishie gbanwee onye a iwepụta change mee ya ọ bụrụ mmadụ with talent ahụ were na-emere gị ezigbo ife onye ahụ abụghị ajọ mmadụ. Di m na-akọwata gị na nwoke eligo ego ndị mmadụ oligo ego ndị onye m likọsịcha ego ndị mmadụ ka ị na-akọdo n'ife a one ka o riri mma akwụ ụgwọ a nwoke a bụ onye wayo nwoke a bụ onye wayo nsogbu adọrọ mma akpọta ya nso gbanwee ya kụzie ya ka esi eme ife ụfọdụ olu talenti ahụ o ji ịmara ije na iji ori dị izi iji iri adịkwa n'izi amakomebi na-afụ ya ndị oyi ndị na ọkachachara ego mama ihe m ga-agwakwa ha kịta m ke ka m ga-ezite ọnụ gwa ha na di m na-eje eto ọnụ na ọ bata n'oge dozie nne na ọ batazi kịta na-asị na ọ chọrọ inye onye ahụ ọlụ kekọ ga-esi da na ntịfa n'ihi na agbata m ife na-agọ ihe chelo ọdọ ihe na-anụ gị ka mụọ na-anụ gị nne-ekwe na-ebuga ọgịnị nsọkeke m ọda na nsị gị akwa ifuru okwu ihe kapụsara real estate ka bụ obere nwa na ya nwere ife manya anyị wabụ ndị ọgịrịga mere na nwa na real estate ata nke iri jide ego mmadụ ukwu ike ọ na nwere ukwu nnu mụ na nwa obi na-apụ apụ ata nke irigara ego na ukwu nnu ukwu ya na-ebu nnagwa okwu na-esifisi kpakakpaka ụkpaka nsogbu adịrọ ka m kpụbata ya ka m fụke gị kwuru okwu ọzọ ihe n'ụlọ nna gwa gị na this onye efo na I'm seeing talent nna-afụ talent n'ime onye a mkpọbata ya mgbanwe ya chenjie ya tụnye ya ego ọfụma o were na-ebutere mụ na gị ego ị na-abalụ mbọ na be m ịya na be nna gị afụgo m ya ya ve choose between onye a na di na anụ ebe ọ bụ na ụmụ nwanyị gị na anụ gị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will